na-ebulukwa mmadụ ego ọma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke ojii na-aga n'elu biko ka ndị gbakọ kịta wee kele n'eze ebe a ego anyị Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-ezi n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ga-adị maka na eziokwu anwa ndị okenye dịga anyị front and back ndị ọcha enye anyị front and back fada sikara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ ebe chọọchị fa okpuru ụka mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mbe ọdịnala amabụ ọmụchacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa gbagba ube ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwanụ m n'oge awa nke eziokwu aha m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl anyị na-agba afa mmiri ebirikwazi ọrụ mmụọ dị iche iche abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo you can call me an ọdịnala evangelist I will answer my mission is to help people live better life n'ụbọchị tata n'oge awa nke eziokwu nkụzi anyị ji wee bịa bụ isiokwu anyị bụ all you need to know about cardinal points. Yes, you must learn something new today. Cardinal points, ihe ha pụtara, ihe ha representary. 4 cardinal points. And etu Igbo si agụ izu na ihe niile ha pụtara. Eke, orie, afor na nkwo. Ihe niile ahụ dị basic kwesịrị ịma dịka onye ọdịnala. Before anyị gaba n'iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ka ọnwa Febụwarị ga-ebido na Febụwarị 6th. So ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ndị na-eso na ya bụ aja mara ka esi eme mana maka gị ọbụ onye ọfụ ịchọ iso na ya bụ aja mbuli elu aja pụta ihe aja na-eje achụ n'isi ndị niile sonyere anyị na ya kwa ụbọchị for 14 days n'ime tempụl. A na-achụ aja dị iche iche ya ụbọchị a ga-emechi achụ aja egbu wee mekwazie saraka chụọ aja dị iche iche. Ezigbo na anya bụ aja bunye ọtụtụ ndị mmadụ na-enwe loss of testimonies. Chọrọ nka m dochie aba testimonies ọzi ndị na-achọ ọrụ nwetara ọrụ, ndị na-achọ ihe dị iche iche, ndị na-achọ papers, ndị na-achọ documents dị iche iche, ndị na-achọ di, ndị na-achọ ihe ọma dị iche iche. Testimony karịrị. Ọ bụrụ onye ka m bịara ndị magwa anyị mana ndị sonye na anya bụ aja anyị adịghị show iwu ọrụ na social media. So ndị sonye na anyị na aja bụ ndị a na-ese ndịrị dị WhatsApp
videos etu esi wee bido etu esi mesi. So ọ bụrụ na ị chọrọ iso ya bụ aja distance abụrụ ebara ya ị nwere ike isonye ebe ọ bụla ị nọ all over the globe. Ichi isonye ihe ị ga-eme forward ya 3 prayer request. Email donation token to the account number. Then chat ya m na WhatsApp ka m gwazie m details I need from you ka enwee ike book oge. Ịnweta na WhatsApp maka ihe ọbụla 08057837672. I repeat 08057837672. Then ka anyị batazie ọkwa dị mkpa echefuna na every Monday and the Thursday bụ ụbọchị anyị ji enwe counseling administration Ugochi tubelu na temple using Odinana method. Akụziri ọta ebe ọ bụla ị nọ nwere ike ịbịara temple anyị kwubiere okwu. Ọtara ya? Then onye abụ ihe nchọ ịghọta n'ụbọchị taa. Ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa. Nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara 4 cardinal points. Gee ntị ma gee ntị nke ọma. Yes. 4 cardinal points bụ 4 cardinal for spiritual forces Chukwu Okike kere for the furtherance of creation, to further creation from east, west, north, and south. Ebe niile a bụ ibe ike si abịa. And then nwere cardinal angels, the entities of powers that man this cardinal point. You know what? Yes. Now, 4 cardinal points here are east, west, north, and south. The sun element, or called the fire elements, are in charge of the eastern gate. Yes. Eastern gate. That eastern gate is the fire forces, the sun elements. Their work is to energize and radiate spiritual forces to the entire creation. They radiate the power of the spirit being, God Almighty, to irradiate the entire creation. Without the power of sun, everything will cease. Then, on the only human that can germinate without the radiation of the power of the sun. They work in harmony. But the masculine, the sun represents the masculine element, while the Ana represents the feminine element, the mother earth. Then, mmiri n'ikuku comprise another element that mmiri is life, while air is the energy, carries the oxygen you need to be alive. So the air element and the water element is masculine and the feminine. The fire element or sun element represent the sun element. The 4 cardinal points, you understand that the east one every Kenny this year. Yes. Every Kenny this year. All the temples all over the globe, they face east, and I will face east. They all face the east. Operate teacher New World Temple, they face the east. Even they can go to that temple. The temple is located at the east. Yes. All that but they came all over the globe were connected to the temple. Any organized temple must be properly guided. Or as well to guide them, will come the temple guide, not guide the east. Makana temple against there was one temple all over the world. Everyone that is can actually connect himself or herself to the activities going on in the temple. So is the one that energized is both represent the Eke market day in Igbo spirituality. Powerful.
Then orie bụ the west, representing the feminine element that carries the power, works in with the water elements as a unit for the benefit of mankind. That comprises the mammals, the water sprites, and etc. That comprise the uniform name. Then is the feminine, representing Orie Market Day. Afor Market Day is masculine, it's air element. Salamander, representing the north, and 4 cardinal points. They are in charge of bringing forces, the radiation of the Most High from the north. Then, representing the masculine element is afor, the air. Then, in the south of nkwo, carrying out as the mother earth. Nkwo represent the earth, the mother earth. That is a nkwo for you. Yes. So the Imano na nkwo is the mother earth. Onwere ndị na-eje twist here. Onwere ndị na-eje twist here. Ha were ejenye nkwo were ana nye afọ ha ghọtara ya. Yes, ọnwa nkwọ ka mbụ ndị mụ abụrụ ụbọchị eke in Igbo cosmology a na-aba ha nwa eke mma ga ha eke mma okeke anụ eke. Ọ bụrụ nwaanyị ọ bụrụ eke mma, ọ bụrụ nwoke ọ bụrụ okeke ma ọ bụ nwa eke. Ọ bụrụ onye a bụrụ ụbọchị orie ọ bụrụ nwa orie, mgbe orie, oke orie, ana nwaanyị orie ọ bụrụ nwaanyị. Then onye a mụrụ ụbọchị afọ ọ bụrụ mgbe afọ, oke afọ ọ bụrụ nwoke, ọ bụrụ nwaanyị ọ bụrụ mgbe afọ. Onye a mụrụ ụbọchị nkwọ ọ bụrụ oke nkwọ like me, ma ọ bụrụ nwaanyị nkwọ, ma ọ bụrụ oke nkwọ na ọ bụrụ nwoke, ọ bụrụ nwaanyị ọ bụrụ mgba nkwọ, ọ bụrụ nwaanyị. Nchịkwa kọwa ihe adịghọta ọfụma. Now in Igbo cosmology, Igbo nwere afịa anọ dị n'izu bụ natural forces. Ọ bụrụ izu nke ndị Rom kreatiri onwe ha, yuzuo afa ma ndị chere ha like Emperor Augustus bụ August. Ọ bụrụ ha yuzuru ụfọdụ tije afa mmadụ na ya. Nke Igbo adịrọ like that. Igbo nwere 4 market days bụ ụbọchị eji efe mmụọ. Ọ bụ eziokwu na ndị Rom tikwara nke ha. Ọ bụrụkwa ụbọchị eji efe mmụọ dị iche iche na mefakwa, maka na sun bụ Sunday bụ ụbọchị eji efe the sun, Monday bụ ụbọchị eji efe the moon, like Saturday ụbọchị eji efe the Saturn god. O nwere mgbe nkụziri nkụzi a before ije na YouTube iwe egefe ya. Ọ bụrụ ya ka m gara ịkụzi taa, mana ịchọ ya tupu esi maka nke ndị Igbo. Nke ndị Igbo afịa anọ dị n'izu bụ ofe izu n'ala Igbo. Igbo n'ofu ọnwa n'ala Igbo, Igbo na-agụ ofu ọnwa bụ izu 7. Ọnya bụ Igbo eke ife ihe a dị ebe a na-ekwu okasị biko ka edewe n'izuụka n'izu 7 na-abịanụ. Izu 7 na-abịanụ bụ ofu ọnwa bụ 28 days, maka na Igbo na-agụ ofu izu 4 days. 4 days ya ma times 7 bụ 28 days. 28 days ya wụ ofu ọnwa n'ala Igbo n'etu Igbo si agụ. Then Igbo na-enwe 13 weeks bido na February to March iwe arọ ọfụ n'ala Igbo n'etu Igbo si agụ. And ọnwa niile ndị a nwere ihe ọ na-represent mmụọ a na-eselebreti. Ụbọchị eji enwe mmemme ahaji ọkụ
ifechi ọkụ ụbọchị eji akpọkụ entities of powers ndị na-ahụ maka ihe agrikọlchọ ka ife akọrọ mee ụbọchị eji enye ha nsọpụrụ pụrụ iche. Ọ nwekwara ụbọchị eji enye nsọpụrụ ta aja ọnwa ọbụ ụbọchị anyị ga-eme agba nke egwu anyị ya afụ ụbọchị anyị akụwasị ya ọnwa ọbụla mmụọ ọbụla a na-efe na ọnwa ọbụla lọtara ya. Etu a ka Igbo si wee wee pụtate ihe nke eji eyi uzu Roman kalenda bụ na mgbe gboo agbụrụ ọbụla na-agụ arọ na etu ha si agụ arọ agbụrụ ọbụla from the ancient time. Kama na ndị during the Roman Empire when they conquered the world, they introduced their method of counting calendar and they use it to superimpose the other race in the world. Now on this can they use their own as a unified calendar, but that does not mean na nke ndị ọzọ make sense maka na nkụ dị na mba na eghere mba nne asị ka ekwube ya ekwu nke anyị nwa nwere meaning because nke anyị nwa etu anyị si akaụntụ nke anyị matching with the natural laws of 4 cardinal points. So ị bụrụ onye Igbo nwebe aṅụrị ụbọchị ọbụla ma ụbọchị eke ihe ọ pụtara na the masculine elements are so active on that day. Etu a ka ọ dị amụọ ụbọchị orie ihe ọ pụtara na feminine elements are so active. Amụọ ụbọchị afọ ihe ọ pụtara na the masculine elements of salamanders are more active. Amụọ ụbọchị eke mgbọ ịmagụ na aja the element mother earth elements are so active ụbọchị afọ. All but there was on certain things the attributes the two common among one thing now no focus. There is a bonus on certain attribute to the two common among one thing now was a war. Oh, but then I didn't mixed. Oh, when then I didn't mixed because no one down was in war. Suloku was here. Yes, that are bumping out. Yes. I want to know Ugochi between nkwo and eke. Let I go ahead. On Abua, area characteristics of Hammer. You can find how will miss spiritual support because nkwo no at the point the water, the land element usher in the person, while from the other end the eke element welcome the person. They met at a departure point. But a watch out for down was orie. Yes, how will characteristics the other? If we then down orie stroke after, baby, they're based on Babylonia, when down now be Ugochi. When I have a what I'm matching quality. Etu and Docha, see where their own, it has to their own. And we're like, oh, that account on that, I'm on December 1. And I will say, I'm with Sagittarius. There was some characteristics between the two common among the three now, Sagittarius. If I wanted to go see a bar, so here now we hope that Babylonia and the power of the sun, the day, more the so active, don't awful. Some certain things then because the yob that the radiation and the more the active bamroge yob that how would your spiritual associates how about this will do what I know. So you will one you will some connection with that element. You know yes, so but the water some they were connected to some element by birth. You know and when they connected, like all the other ones, they were connected to water. Yes, to water by other spiritual connections. Can be strongly connected with water because of spiritual links by association and by birth. If there's zero, the is supposed to be an SY. Like my mother is supposed to be an SY, but we're there. And for the fact no bowling and all of that, all
o nwere ụmụ ya majority of ụmụ ya niile bụ ndị mmiri. So ihe ahụ nwere link with the water by association and the affiliations. Anyway, ọ ka anyị bịara ịkọwata mana anyị ji m n'aka n'ịghọta ihe anyị ji wee nkụzi anyị ji bịata. Ihe m na-achọ ịkọwara gị bụ ịmara ụbọchị amụrụ gị. That particular day should be ụbọchị ị ga-enwe otu ohere yọọ ayịyọ n'ụzọ pụrụ iche elements dị active ụbọchị ahụ amụrụ gị to be of great help to you. Like no, I don't joke with nkwo market days. Yes. And then Eze-Ana. So with nkwo market days, I'm a 40 as like my birthday. Yes. Some of you they celebrate some of these foreign birthdays, but for me, your birthday is on every day. Market days. But see what your spiritual associates into active that particular day. You can use that day as a procedure when strong spiritual meditation. Or if you start doing this, it will go a long way in helping you. Because Ogbuefi and their spiritual associates that fraternize with you are more closer to you, closely connected. So if you offer sacrifice and prayer that day, it will be a long way. In a video, to study at the other. Now, to work, you can bring me any because it is in the friends of the temple and my friends all over the world. Leaning on it under the influence of my voice. Now, to work, you can bring me any because it is so. Say, may the power of the 4 cardinal points, the power that radiates in 4 market days, orie, afor, may the blessing of the Most High be with us all and they protect us and radiate all the works of our hands so that we will be blessed. Now, to go, you can bring me any day when you can either start here. Like I say, you want to na-akụzi akụzi ma ọ bụ na ịchọrọ ka ajụjụ ọbụla iwe na nkụzi ma ọ bụ nkụzi ọdịnala nkụzigoro so far, then ma ọ bụ na ịchọrọ ka agbara ha family send them message na WhatsApp 0805 78 37 672 ya gazie ọfọ.